Aswepe. What me someone? What me open the building? Engineer Bruno. Amaria bakri boy dawa. Shego kujoba. Arabanko. Ezo kwezo kutiche mati bakola gakoko. Ezo kwezo kutiche mati bakola gakoko. Akoko mereme. Omere kogi state mama. Omere kogi state papa. Ebe mo jere ko lobi longo na lebu. Mani arusi, mano biya kwa meje monu o brother. Anye dema, yuna kodiro, chiche se waleba. Tawuta lo buru kano pinde manu mabalaga. Akwodo buru kuye lunde manu no nimea. Ebe mo, ojuku bucket again. Ajuku bucket again. Anye tima, mbodo na lo ereneba. Abu nama biaku kanye shabro mundeji na biana. Awu wei ege mele mo mama. Nango kumo, ajogu kelugu brother anukala. Arabanko, ebanye jina rose. Arabanko, ebanye jaroda. Arabanko, ebanye jamunko. Arabanko, ebanye jina munko. Arabanko, kekena pepe. Arabanko, taxi drivers. Arabanko, lampo drivers. Arabanko, okada pepo. Arabanko, ufodu jaroda. Arabanko, mo meji mbere. Arabanko, ufodu jaroso. Arabanko, meji maroda. Arabanko, kekena pepe. Arabanko. Laila, chiki. Laila, kutukum. Dame. Chiki, aswepe. Abalite, olama bere yoyo. Mami me, ndama bela gabeja bebe. Emre ni nari jokuo, emre ni je wakuo. Achime, onye mejoro bara yo mama. Onye mejoro mabara. Ewe bele luwa, nda ojaburu. Emre ni nari jokuo, emre ni je wakuo. Ọpọlọ Santos. One man no be one of the other. Sipelem, sama bede one in the baby. Papa waki mambada. CEO, international gospel, alias Babalikas. Manage one of the other. Agarela gema. Worldwide. Arabanko, ebanye jina rose. Igbo ndọma meji ọnụ Imo steeti ndị mma ala Owerri ndị ọma mejirichi mebọchi uji na-abọchi enwụrụ omene nwanne m nwoke nwanne m nwaanyị enyi m nwoke enyi m nwaanyị erikpo ole taa ịfụ ala elekpa ụbọchị gị si agaga ebe ahụ ịnọ ashimebọọla chi ndeke na-abụọkwa nna abụọ na-agatụlọtị ehihie ọma ndeke nọkwa n'ime ujichi ashimennu ujichi ọma ehe niile ga na-ama n'anyị mma enyi nwoke amagịrị mma enyi nwoke isi mmekpole kama enyi nwoke amagịrị mma ị na-ashimi mekpole mana onye nọ n'ụwa ya tigo onwe ya n'ekpere onye anwụ na onye fulọ kpọrọ anyị birikwuo onye nọ n'ụwa ya tigo onwe ya n'ekpere onye anwụ na onye fulọ kpọrọ si anyị birikwuo asị onye nọ n'ụwa ya tiga onwe ya n'ekpere n'ihi na ndụ wishi n'ihi na ọwa onye nwere ndụ onye jikwanụ eri akụ onye nwụrụ ka ya agaala asọ ọwanye ikpe mana ada Chineke si nye anyị ogologo ndụ nyekwara anyị ahụ isi ike nyekwara anyị akụ nyekwara anyị ọba nyekwara anyị ihe enwe nye anyị ọmụmụ nye anyị ndụ n'elu ndụ
ka anyị nwee ike biko akwanụ elu ụwa anyị bịara n'ime ya ashime n'ime ndụ anyị otu ihe niile ndị ahụ anyị kpụga anya Chineke ga-eme n'anyị ka ya mezuchaa ya mmaji pụrụ mmaji n'aha Jizọs Kraịst ewu ndị anyị amen. Ehuo ekpela ụwa obi ajụrụ mgbe ehuola m ga-ekpe makwa n'ekpe m hụgala gị share meseji ka ndị mmadụ marachi Owerri Pikin aba ana ọgba akụkọ ịnụkwala ọrị mma Igbo Chineke kere ma chọọ nwụọ eji mma were pawuda te gbasacha nwụọ ihu were perfume gbanwụọ nwụọ na-agazi nwaanyị eshi ndụ n'ihi na ndị Igbo wu ndeke Chineke kpaa ka m si anabaga nọ na ha omume anyị ma akọọla gị akụkọ keta wu Tuesday ahịa Orie ya rụ m iwu onye anyị mara n'ahịa oyi ị ga-amasị taa wa ahịa eji akpọ Orie Obibi eze na Orie Obibi mara na m ka go ka ya tawo ahịa Orie abalị anọ ke ọnwa asaa ka ọnwa asatọ ya wa ọnwa Ọgọstụ afọ 2020 ọnwa ahụ ụmụ nwaanyị eji eme Ọgọst meeting. Ndị nne mama ezinne bụ ihe ndị nne mama isokwa Ọgọst meeting ọ na-asọkwa gị ka o si ya asọ m nwanne m ọ na-asọkwa gị ka o si ya asọ m nwanne m ọrị mma ebe na bọọlụ anyị na para oche gị pụkara ya ọma na gema ntị ma akọọla gị akụkọ ụmụ anụmanụ achị ya shawari ìjàwézè ya ṣàwọn dàrú àlàyé nǹka ọyọ mana amakpe orejiela itazirejidi ndị obodo Amakọhịa ubi ịna na kansụl Owerri West anọrọ na echi gara aga bekuo ọchịchị steeti Imo bejere na nwụọ akwa gbasara ala mbuze erosion n'asụsụ bekee imega ebe kenwụọ achị ha ahụ mekwara lere otu nwaanyị natuo ya nwa nwaanyị ahụ nọ nga ọ gafegachi ya gafee nwa he nọ nga nwa ya adaba ime erosion ahụ ebe ala riwara eriwa ọ nga nwakịrị ịnọ nwụọ ndị obodo ebemana akwa helkwanụ obodo Obiọkwụ ịnọ na Amakọhịa kansụl Amakọhịa ubi kansụl Owerri West ala mbuze nyegamgbo nsogbu ọjọọ ebe ahụ a sịkwa na ọtụtụ ndị ma ndị agadi nwoke ndị chọgakpa nwa eme gafee he n'ihi na ha ewe ụzọ ala mbuze ekeela ya abụọ nwa na-abịa nwa ewere osisi kpughechie ya onye na-achọ ịgafe ya arị elu osisi ahụ gafee asha ọtụtụ ndị mmanụ adagbula merụsacha ahụ nga nwochọgakpa nwa eme gafee ya wu ebe ahụ ala mbuze ịkpaga nka ọjọọ ebe ahụ otu onye bikwanụ ebe ahụ ịwụ ọkaikpe Charles Amaobi ọ sị ma ala mbuze ahụ bidoga chahụrịkwa nwa ọwa mmiri chahụrịkwa anwa gọta owedere kpochi ebidoga nwayọ nwụ ha na-etikwachi ọchịchị biko bi ndị ọchịchị bịa nyere na anyị akụ nne ekwekwala mmiri na bọketi rie anyị ya ụmụ ahụ oshi nne aha nna ha ahụ ya na-eribaja ala ebuzeja ala akọwaja ala asịuru ha ahụ gbulaka na narị 6 feet deep shọ na uru ya wu ala mbuze erosion ahụ imega ebe ahụ nwa ejikwanụ ohere ahụ kpọọ akachiga steeti Imo Oko ewu ndị anyị Hope Uzodimma aga ya ugboro abụọ chi agbarala nwụ ọsọ enyemaka chika ha agafeela mmiri na bọket chika ugbulaka na ahụ na awụ mmiri osimiri ahụ na awụ he chọrọ iri nwa kwa nwa ahụ na-achị otu nwakịrị anwụnahara na nne ya nga ọ chọga ịgafe ya wụ ala mbuze ahụ akpọọla ahụ Hope Oku ya biko nda anyị ji Chineke arịọga ga-apụlọji enwe ihe ọjọọ niile anyị mere gị chịlaa ya azụ were ihe ọma jikwuo anyị ụgwọ chita na ịchụ erosion a sịkwa na ụyọ karịrị 100 more than 100 houses nọ ndu ebe na-enwe na nsogbu ụfọdụ n'ime mụ agbawasachana na-acha ịda ada maka ala mbuze erosion inyega ndị ebe ahụ
nsogbu akpọọla ahụ ọchịchị steeti Imo okushi nwobi anyere na nwa aka Magic Finger naanị indọstrị nwere were na-eke na Ngalaba filling station aka ịpaka nri yo aka ịpaka nri họteelụ aka ịpaka nri yo aka ịpaka nri ịmakwa ọgụsụ n'ala Igbo ịgbanya bụrụla n'ọkụ ọgụsụ n'ala Imo steeti ịmanya bụrụla n'ọkụ n'aka aka ọzọ otu gbadawada eji ahụ maka ebe ide mmiri eji n'ala Mbuze eji enye nsogbu ịwụkwanụ National Emergency Management Agency NEMA otu gbadagbada ekwuola ahụ chi anwụghị mana otu ndị ga-agba ịga n'ime obodo ọwụla chi otu ahụ a ga-enwe ya na obodo ọwụla eji enwe nsogbu ichitara n'oke ide mmiri ya bụ obodo ndị ahụ eji enwe flooding nakwa obodo ndị ahụ eji enwe erosion na steeti Imo nakwa steeti Abia chiejena ahụ jee zụọ ndị mmanụ n'ọrụ kpesha ama na-eji erosion na flood chi n'ihi na he nchọpụta emere gochiri chi n'afọ a ga-enwe ọtụtụ ebe ide mmiri ga-akọ ebe a ga-enwe flooding na erosion n'afọ chọọ mere nwa ojije jee zụọ ndị mmanụ abịa ticha nwụ n'obodo ri iche iche kansụl ri iche iche ebe eji enwe flood chi nsogbu ahụ daa ndị ahụ ha agba ịga na jeje zọfụta ma ndị mmanụ ọwụ dịchi ndị na ọwụ ndị ga-egbochi ihe ime kama ọwụ ndị ga-anọ chere ma nsogbu ga-ịda ashị nnọọ ewo mmiri ezuola kpachicha ebe niile na-erizu ụyọ ndị mmanụ chọọwụ ndị ahụ ga-abịa bịa na-azọfụta ndị mmiri chọrọ iri makwa ndị erosion chọrọ iri chọọwụ ọrụ ugbo onye isi otu ahụ onye isi otu ahụ na mpaghara steeti Imo na steeti Abia ịwụ Maazị Evans Ugoche ndị ahụ azụrụ ọhụrụ ga-awụ ndị ga-anọ na kansụl obodo niile ndị ka ide mmiri eji enye nsogbu na-agwa ndị mmanụ kpanwe ogechi na-eme ma ya rejie ọwụhe nwoke ahụ ekwuru ọchị n'ihi na ndị ahụ chọfara chi ọtụtụ ebe a ga-enwe ide mmiri cha ga-enwe flood n'afọ ọtụtụ ebe so echerela ha echere achọghị prevent ya rada ha nwe oche gawụ ka ọ hapụ nọ ya reji ha ana nwa anadiga ndị ọrụ nwa ahụ mebi nwe depaf amanụ ndị nwụrụ anwụ ma ọ wụnụ sefu manụ ndị kere ndụgharị ọ gbara arụ okoro m otu nwa n'ala na ya aga ahụtacha je n'obodo Amerịka kwụrụ akụ yokwula ya oyọma ya kwụma nwadaba alala na anụ ya o yedem okekecha o kema ntị onyere ndị mama onyere ụmụakenye yarịma onyere ndị papa otu ka ụwa n'ebe a ibe ekoro oge lakpo oge jemi ihe agbara je tinye nke ya o amatadela asụcha ya ala mana mekele gị Ekene ụwa mekele gị Dike Chiamaka Joy Ịbọlachi ebe ahụ ịnọ Ugobọsọ Meka Agụmami Joy Alexander Calistus Akụchie Alex Chimime Chris Bright Nduwishi Ariatu Robert Ọhanekwu Bright Ndewo Injinia Baba Prince Ọsọndụ Kambasi Temple Ọnwụkwe Popu Obinna Ndewo Lawrence Oke Ndewo Emeka Chinwụba Fabian Chukwudị Ndewo Imena Chika Agụkwe Donatus Ikwulagụ Ndewo ọ gara nke ọma Educhinko Uchenna Vitus Mọmi Stella Igbo Nsu onye ọma na London Enọbụrụ Lizzy Ndewo Pope Obinna Jonathan Mampas Ebomuche Educhinko onye ọma na Manila Ekene ụwa Ijele Speaks Ndewo Wesley Kings Ndewo Ifeanyi Ọpụrọcha Ndewo Ego Chinelo Katrine Ndewo Temple Ọnwụkwe Fabian Chukwudị Ugochukwu Joseph Ndewo Emi Dono Echisi APC ọrịmma Mike Ndewo ahụna m ihe nnu dega mana ihe nnu kwesịkwara na ịma awụchi ha anyị bịara nga awụ ịkọ akụkọ onye nọkwanụ nga na-abịara abịa ige akụkọ bikonu hafụ na ijele
ya gere m akụkọ ya gechaa ya alakpu onye ejekwala je ịsa ya onye ọbụla nwere opinion ya onye dee uche ya onye dee uche aga m blọkụ ya agakwanụ m blọkụ gị anyị wụcha otu anyị wụ ụmụnne o nwere ike akụkọ o ji aba uru uke m ga-akọ taa ọwa akụkọ o ji awụ mmanụ uke m ga-akọ taa m blọkụ ya nala ekpo ochie ege ya wa akụkọ biko kwalanụ nnụrụla ebe ke ya ebe ahụ nna alụrụ mana nga na onye ọbụla fokusuo n'akụkọ m kọga gaa like hụ ya letu anya na ha odega biko apart from ndị ka ihe dị abịa postuo they are doing money rituals without blood ndị ka ahụ ndị meja blọkụ but as far as ịwụ nwanne m aka ma blọkụ gị so biko na onye ọbụla concentrate n'akụkọ ijele akpabekwala onye ọbụla ma onye ọbụla akpabekwa nna gị biko nụ Chief Chinedu Olewike, Sidems Group of Company. Onye ọma na-akpọ maka Turkish Door. I see you. Juliet Ifeanyi Okorie Chima Obi. Manoneze Chibeze. Princess Olimege Ndewo. Okechukwu Innocent. Okoro Benson Ndewo. Billy Sami Ndewo. Joseph Chijioke ekelela menno. Ndewo no. Patrick Mado Ndewo. Biko afụrụ m akụ ike esi m ava na ike okwu arị ma ndị uwe ojii na steeti Imo anwụchie na onye pasịtọ ụyọ okpere living faith ejikwa na akpọ Winners Chapel ewo Pastor Joseph Anthony na ebubochi ọkwara nwatakịrị nwanyị iri afọ 11 ya 11 years aha nwa ahụ kwanụ Chikaima ọkwara ya iko nwa ahụ kwanụ onye pastọ ibe ya ka ọkwara iko ahụ akụkọ nkọkwa nnashi aka ejitara ya wụ pastọ ewu Joseph na Njaba ejitara ya ọhụrụ na Njaba kansụl Njaba steeti Imo otu onye pastọ ibe ya ashio ọrịa mma ebe ọ wee nyebego ebe ị ga-anọ ugbulaka na ebe ị ga-ebigodu bịa ma gị nọrọ ụdị ụyọ menga enwere anụ ụyọ nwere medoma gị nga da ga-enye gị ebe ị ga-anọ gaa napara ngwongwo gị jema ebe ahụ ị ga-anọ na Njaba ha mere na Njaba pastọ anabatanụ ya a na-anọrọ n'echi pastọ furu pastọ afụọla nwaanyị ya afụọ Pastor Joseph Owo ele nwakịrị pastọ wudomara anya ụyọ nwakịrị nọ 11 years pastọ adọdụrụ nwakịrị pejasa lee nwakịrị kpa ya iko merụọ nwakịrị kparụcha nwakịrị ịnọ 11 years mpa nwakịrị ayọ na ya agba ya chilekwa ahịa n'ichime hụ na Pastor Joseph rere mpejasa m kparụsacha m hiara ndị a ndị uwe ojii a na-abịa pụrụ ya achịkwanụ onye isi ndị uwe ojii na steeti Imo ewu Maazị Isaac Akimoyode ọchị a ga-apụfu ya ụyọ ikpe n'oge na-adịghị anya a ga-apụfu ya onye pastọ Living Faith Church Winners Chapel n'ụyọ ikpe maka ile nwaakịrị onye pastọ ibe ya kpaa ya iko kparụọ ya ahụ ọgbarara anahụ nna nsogbu ụwa onye anabara ụyọ ya na lee nwakịrị onye nabara were iko kparụọ nwakịrị mmanụ ma ị na-ahụbechi ore ejiela ịtaziri eji ede ụtọ mmiri sọmọrị ụtọ mmiri ụkwanetebele injinia Bruno amadi agbakịrị kpọ iri agba ego mkpejọba
Aremma Educhinko ndewo, Joseph P. Okori, Joseph Chijoke ndewo, Okechukwu Innocent ndewo, Ijele ndewo, Patrick Mado ndewo, Donatus ndewo, Shamra Karigo, Aremma Mike Chinaka Chaike ndewo, Okorie Chimobi ekelekwala m gị, Ekene wee Showere Bekee your ways okay ndewo, Alex Ejimofo anọkwam ya, Uche Mbewu ndewo ndewo, Billy ndewo, the general ọrị mma biko pardon me the general, hey WhatsApp number m ọ ga-amasị m ma ị meseji mi general app m yuzuga na I cannot reply you directly, but biko copy number m from screen nga biko I apologize for stressing you the general. Lee nọmba m nga here WhatsApp nọmba m ka ma gị dakwala ntị na WhatsApp. Thank you my man of God. God bless you immediately. Chief Chinedu Olebike Ishi, you are a man of wisdom, my brother. The way you address the jelly issues here is very good. Some platform now you see another things. Keep it up. Igbos is one. He is still our brother no matter what. Oremma. He just so pastor chop pastor begin. We never hear the story finish. I mean, never Prince or Sunday. Nobody should disturb this over the beginning on his page. We are here to listen to news. Oh, bullshit. No. Opa Oshere. Ka anyị gaa n'ihu. Ewu onye mejọrọ anyị agbaghara ya, biko gbaghara nụ ewu egbe obi ajụrụ. Aka Chiga steeti Rivers ịhụ nwanne anyị nwoke nyesom akwụsị alụmọgụ Wike anọrọ na echi gara aga pịga ndị ọkaikpe ụlọ ikpe steeti Rivers ụgbọala SUV 41 ya 41 SUV sports utility vehicles n'asụsụ bekee chimọrụchima ọrụ ike. Wike ma onye ga-anwụ ụgbọala ahụ gwara nwochi ayahụ arụchana ebe obibi nwo ebe nwo ga-ebi ebe ọ kpọrọ George's quarters cha ha arụchana nwo ụyọ kụsarachana nwo ihe niile chi ha na fọrọ ugbulaka ahụwụ ime na nwo akwụkwọ ikikere akpọrọ certificate of occupancy na aha nwo ime na nwo ya nwo ga-eji aba nga ahụ nye nwo ikikere ya wụọ ụyọ obibi nwo. Wike shi ihe omekwa na iji mezuo nkwa o kwere nwo shayahụ ga-eme nwo nwa awụrụ ndị nọjie ama nwekwa n'aka oke n'ọchịchị steeti Rivers na ihe niile imega na steeti Rivers. Wike adọkwanụ nwa aka ntị shi n'ọrụ ha ọbụla gbasara ndọrọndọrọ ọchịchị wetuo n'aka na ya ha ọbụla gbasara politiks wetuo n'aka na ya. Achọghị m nnọwejeti ime anya na ihe gbasara politiks n'ihi na enweghị ihe gbasara nnụ kama ọrụ nnọwu ndị ndọrọndọrọ ọchịchị para nsogbu nwo bịa ụlọ ikpe na-eguzorola onwe nnụ kpee ikpe ziri ezi shikpa apịla nna ụgbọala ndị ele ihe ọzọ nnụ na ji ha ịchọ ha aka onye ndọrọndọrọ ọchịchị apịla m nna ụgbọala oge na-adịghị anya ma agbatuola nna ụyọ nna akwaba ma ahụkwala onye ime nnụ ịcha ya hụ jega ya onye ndọrọndọrọ ọchịchị ejeje ịrụkọ ọrụ kewa enye gị ego ga-ekpe ikpe eji ha eji ọcha ya ha ga-akpa eji anya ele ya gba ya hụ na duru nwa iyi ọrụ gbula ka nwehụ wefụta obi nwo niile rụọ ọrụ na-ele hụ anya azụ nwa ekelecha akwanye ya shi akwụsị alụmọgụ nwoke ọma ịgbalịala Chineke gọzie gị immediately. Enyi ije eti m kpere ego onye ji na ose ego onye ji arụ ụda onwe meji meti ike
Orema, thank you, the general. Lawrence, okay, issue maybe rapid growth could be the cause of all these rapes on minors. Sabio, Jena Honwa 11 years, Ubulaka, ye megi or 18 years. Ow! Obarara, but onye pastor ahụ kwesịkwa na ijide onwe ya. Keke na pepe, taxi driver, Lawrence okay, Lawrence okay, 41 sports utility vehicles to judges and nothing for the ordinary citizens. Apostle Ezekiel also please, I missed that pastor's news. Onye pastor living faith Winners Chapel ịnọ na Njaba steeti Imo ejiara ya ọhụrụ na Njaba. Otu onye pastor ibe ya akpọrọ ya shingwa bịa ma gị nọrọ ụdị ma gị nọrọ ma nga daga enye gị ebe ị ga-anọ nyekwanụ gị ụyọ obibi. Pastor afụọla nwaanyị ya afụọ ya dara nwa ya nwaanyị nọ 11 years Chikamma lee nwaakịrị kparụsacha ya ahụ weta iko merụọ nwaakịrị ahụ. Ndị uwe ojii abịa n'ọbịa pụrụ pastor asa ga-apụfu ya court very soon. Ọ ya uhe mere ezinụlọ Maazị Emperor ịwụkwanụ onye ọkaikpe na Aba steeti Abia ebeela akwa gbasara mkpọchi otu nche DSS ịkpọchiri nwoke ahụ na Abuja n'agbanyeghị iwu ụlọ ikpe elu nọ na Ụmụahịa inyere shi ahafu nwoke ahụ. Emperor na ịwụkwanụ onye ejirila Emperor maka ha o dere n'akara nzisa ozi Facebook ya. Emperor nwere mgbe o dere shi Akachiga steeti Abia ewu Okezie Bakman ikpeazụ shahụ jere mba ofesi jee na ụyọ dibịa mba ofesi ebe o jere jee dụọ isi shayahụ aga achụ akachiburu steeti Abia ịfụrụ afụ iwu TA Orji shaya ha ga-elile ha anya ha ga-abịa jeje nyocha ma TA Orji hụ ga-arị loyal o jere jee bear through allegiance and humility to TA Orji. Ha ewu tonama ahụ idere na Facebook ya sha TA Orji ahụ kpọrọla Okezi ikpeazụ Bakman mgbe ha ejema mba ọzọ ebe o jere je suela ya otu jeduola ya isi sha ya ga-enye ya nsogbu. Nwoke ejedenu ha Facebook ya ọchịchị steeti Abia achụma ya mana jidere apụpụ ya ụlọ ikpe. Nwoke ahụ agọọ sha ha ahụhụkwa ya dere hụ mana ahụ dere ya hụ mana ahụ dere ya ha ahụhụ na zisa ahụ ya wa ọhụrụ ya share the message anabịa nwụchie ya kpechikọm ekpeela dị ikpe ụlọ ikpe achị ngwa hafụnụ nwoke ya lakpuo aka eshi ahụ amara na ahafụ ya n'ihi na o si ụyọ mkpọrọ abịaghị ikpe. Ọnwụ n'ọnwa Eprel ka asha ahafụ ya aka amara na ahafụ ya ndị ụlọ ikpe prison akpọrọ ya shimojemahụ a prison nwụ ka amarakpa agasi eji dee akwụkwọ edecha akwụkwọ mara shi ọfụtala nga ahụ nyekwana ya akwụkwọ as an ex-convict onye na-eje na prison na prison ndị DSS awụcha na prison shi oga the top order from above ya wee onye isi ahụ shi bịapụ ahụ nwa hafụkwala ahụ hụlakpuo onye isi ahụ shi bịapụ nwoke ahụ dere ha ahụ ọ wee barrister after court grant chena order kemeshi ahụ daga ruo taa DSS apụrụ nwa okorobịa ahụ jema Abuja apụrụ na ya jema Abuja kemgbe ahụ ọ ka na Abuja daga ruo taa ezinụlọ ya na-ebe akwa shibiko nụnụ hafụ nna na anyị nwaanyị nwoke akwa ụlọ ikpe achịla hafụnụ ya ụlọ ikpe achịla hafụ ya nna nọrọ n'ọkwa elu achụgharịkwa ya nwoke nwochi ya biko hafụnụ ya akachigakwanụ steeti Abia tupu ya para ọrịa coronavirus ahụ ọ parala ajụrụ ya sa aka ya ha nọkwa hụ aha awụkwa ya shimo ji ejide ya ịnanye DSS iwu shimo hafụ ya ebe ọwa ọwụ gị dịla nwo kemgbe ahụ
anya n'uti anya nụ mana ndị enwe ya agbaala akwụkwọ ụlọ ikpe chilekwakwo kemgbe ahụ akajibekwa nwaanyị nwoke ji ọchịchị steeti Abịa ekwekwa ịhafụ ya maka nịnị maka ọchịala ha edereche a gọvanọ steeti Abịa ahụ jere na mba ofesi jeje dụọ isi arụsị chaya ha ga-enye TA Orji Ifurafụ nsogbu ya ru ma eme ya gọvanọ ọ dụrụ isi mmemme ya gọvanọ according to nwoke ahụ iposturu ya epost cheme ya gọvanọ chaya hụ garị loya ọ gbakwara ọ gbarara onye mabịala elem agbanwe dịka ịdalakwela kemgbe eji mujiri bema amabeze ezonwe azam Patrick Ikenna ọgbarara Genesis Zubi ndewo emekele gị chi bọmba 1 Prinking Emeka Ajuru Uche Chidebere Evaristus Prince Samuel Kinsley Emeka Ebuka Francis ndewonu eleke mega ndị nọkwa na YouTube ndị ọma na YouTube ekelela m nnọọ ashimi ekeledela onye nyụrụ ahụrụ ya adịrịkwala onye nụrụ isi ya anyị agaziekwala nnụ immediately ka anyị na-agakwanụ n'ihu n'ihi na akụkọ ka jukwara eju bara abara aka ịba ka ndị otula o nwere onye bịara na nke ya n'ala Owerri ya kwụma nwere onye bịara na nke ya n'ala Owerri ya kwụma ichi ya tufu gaa gị n'ala Owerri ya kwụma yakwa m onye bịara na nke ya n'ala Owerri ya kwụma atụfuga m kwụrụ ọrụ dịda m o nwere onye ụzọ oshiri bịa o rejiela Itazirejide nwoke ji ụmụ atọ iwu Emmanuel Eze akwụọna ụdọ gbuo onwe ya n'ebe obi na Ụmụdịaka kansụl Nsụka steeti Enugu akụkọ krọshi nwoke ahụ na ụmụnne ya nwega esemokwu enwekwana onye mara na ihe dọgala nwo imere o ji lee nwanne ya nwaanyị o wedere ọdọradọa chia ha gbuo ya ha ịga nwakiri olu hagide ya ka olu daga ọbara ebido gbafu ama ya ntị gbafu ama ya imi ọ na-awụ ndị mmanụ ndị n'ogige ebe ahụ bịara bịa gbịga zọfụta nwanne ya nwaanyị ahụ kpọrọ ya jee maa oyi ọgwụ ebe ọ nọ mma mana ha emega ha nahụrụ ozu nwoke na ịchọrọ ịhagbu nwanne ya nwaanyị n'ụyọ arụcha akụkọ krọshi nwoke ahụ chere chi nwanne ya nwaanyị ahụ chọọ ha gbuola ya n'ihi na ịhụ nna nga mmanụ hagide mmanụ ọbara echi ya imi na-awụfụta chi ya ntị na-awụfụta ya echenu chọọ ha gbuola nwanne ya nwaanyị kpanwochikọọ na were ụjọ ahụ jeje kwụọ ụdọ ma gbuo onwe ya ugbulaka akwanụ ya rụchi nwanne ya nwaanyị ahụ anwụghụ nwanne ya nwaanyị nọkwanụ oyi ọgwụ ugbulaka nwoke na-akwanụ nwoke achi eje ana ego okpu isi na Nsụka steeti Anambra show a tax collector ya ejeje kwụọ ụdọ ị na-awụ Judas Iscariot kwụrụ ụdọ iwu Judas Iscariot Ogechukwueke Abiduzubie one of me agba Ogechukwu United States of America Ogechukwu ọ garịla gị mma o rejiela Itazirejide evula ahụ na ndepụ atụrụ ndị uwe ojii anti-kidnapping nke steeti Imo anwụchie na eze obodo Ọbọ Awara ịnọ na kansụl Ọhaji Egbema steeti Imo ịwụkwanụ eze Andrew ọkụ egbulam anwụchie n'ahụ ya eze rikwanụ afọ 59 anwụchiekwa otu pasịtọ ya ahụ eji akwụ ewu pastọ Caleb
akpọrọ ya Pastor Caleb Agụ maka ịkpụrụ mmanụ anwụchiri onye eze nwụchiekwa Pastor Caleb Agụ maka ịkpụrụ mmanụ. Emeka Nwata Si Mama MC Igole Ọchọrọgọs family ya kọma Emeka onye ama meje mmanụ o. akụkọ krashi onye eze ahụ pịla ndị odila eji akpụrụ mmanụ onye isi ndị tụrụ mmanụ ya ụkwanụ Pastor Caleb ahụ ọ pịla nwa ụgbọala ya ụgbọala Lexus 330 enwe eji akpụrụ mmanụ eje ndị ahụ ka ahụ nwojire ndị uwe ojii anti-kidnapping squad ejide ndị ahụ odila nwa abịabịa ka kpanwo echi arụ ọrụ asị ndị a natakwa na ndị tụrụ mmanụ ahụ wo narị naira 7 chiego a na-arahụ onye nwọtụrụla wụ 7 nde naira 7 7 million naira ka nwo natara nwenye onye eze iwe onye isi nwonunu nwenye ya nde naira 3 3 million naira na-akeriekwanụ ụfọ ya. Onye eze chikwanụ ahụ ụgbọala ya mọla nwohu ji nnọọ ụgbọala ya eje mee ọpụreshọn ahụ nwa eji eme nwohu enyekwanụ ya ego ka onye pekwana nwo ụgbọala a nafatakwa na nwo egbe AK-47 nwo nara na onye ọrụ nche ndị eji ahụ maka ndị eji ere ọgwụ ike Nigerian Drug Law Enforcement Agency a na ha egbe nwo nara na onye drọgụ egbukwara ha onye drọgụ ahụ egbu na ji egbe ya emega kidnapping ana-aṅụ ụgbọala SUV natakwa ṅụ 4.2 million naira nakwa egbe ndị ọzọ nwoji. Onye eze ahụ shi ọ naanị ugboro 4 ka nwohu abịrịla ya ego shọwu ugboro 4 ana-ahụ na eze ndị ọbọ awara ịnọ na kansụl ọha ji egbe ma eze Andrew Okuegbu nwa eri 59 years sponsor ga ndị kidnappers nwo na-eje nwa na-ewetala ya returns onye eze ya na-ebinya manụ ya fụta ceremony ya na-ebinya agbasa aka lee ya nga ahụ ịhụ ya eze ọ sụkwa nwa eze regalia ya ọ gbara ara ọgaranya na-egwu udo olula mabeja ọgaranya kakwana mụka olula mabeja ọgaranya olula mabeja ọgaranya kakwa nka. Basilu Eze Chima ndewo eshe ndewo Educhinko ndewo Billy ekelekwala m gị ndewo ya rela gị mma. United States of America. Honorable and Mrs. Ogere, CEO, Library, LUTD, Chicago, Illinois, United States of America. Chief Ule, Emeka Kanu, Atakata Abo, one of people land United States of America. Bakarela Gema, Adingedayo. Onye omeiwu nọchitega anya kansụl obodo Ikeduru n'ụlọ nzukọ omeiwu steeti Imo ịwụkwanụ Honorable Uche Ekwurekwu Ogbuagụ emena ọnụ ọchị awa ndị obodo Ụmụokoro Ihodimeze ọnụ enọkwa na Ikeduru erịda ọpịla nwo igwe ọkụ transfọma enyekwanụ nwo ọkụ. Akụkọ kroshi kemma afọ 35 kemma 35 years ndị obodo Ụmụokoro Ihodimeze enwetabeghị ọkụ ọ na-awụ Uche Ogbuagụ ịnabịa mee nwe ọkụ ya enye nwo igwe transfọma enyekwa nwo
henwoji tiga ya ebido rụma ọrụ ndị ahụ enwe ọkụ. Nwa ekelekwanụ Uche Ekwurekwu Ogbuagụ maka icheta nwo werekwanụ ọkụ latrik nye nwo ọsha uche ha eme na nwo ha ọma shita na isi ọchịchịrị dufuga nwo n'ọchịchịrị na dubaga nwo n'ihe. Nwa ekelecha Uche Ogbuagụ maka inye nwo ọkụ. Anwụhe nwe ọkụ kemgbe 35 years. Uche Ogbuagụ aha agbalịala ọ gbakwara arụ. Amakwa m si enwere obodo enwe ọkụ kemgbe 35 years. Ụmụ okoro Ihodimeze ịnọ na kansụl Ikeduru steeti Imo. Ndị Ikeduru ọ bụ eziokwu? Anyway, thank you Uche Ogbuagụ for icheta ndị ụmụ okoro Ihodimeze nye nwe ọkụ. Ọkụ dị mkpa. Ihe akwa ọkaka dọkọle siwayo koro London based mo abụrụ m na-ejọtọ nuchimebole anụ were olu ọnwa mama kuma ijatụmanyị ọmala mkpụrụ n'onne m agajeru yọle ahụna toni ije aka ma inda ụla mmabe ya ọgaranya le olula mmabe ya ọgaranya ka agba nka olula mmabe ya. N'akụkọ ahụ farịgasị ụlọ ahịa Shoprite ke ndị mba South Africa nwe chọrọ ịkwafu n'ala Nigeria. Shoprite agụrụla ụkwụ na aka nwochi enwehụkwa herikpa ahụ ịnọni chi enwehụ ebe ọbụla nwokwafuga. Onye isi ya n'ala Nigeria ịwụkwanụ Ini Achibong kwuru chi enwehụ ke nwokwafuga chi anwa ahụ mepere ụzọ ohere nye ndị Nigeria ndị nọ na azụmahịa chi nwo bịa tiga ego nwo na Shoprite ka nwo soro nwere ụlọ ahịa Shoprite. Shangwa ahụ mere ndị Nigeria invite chi nwo bịa mee invest na Shoprite ka enwe ike nwe soro nwere Shoprite. Ashị anụgashi ndị nwe Shoprite si anụ ya anụ shi anwụ ahụ ga-ahafụ ngwaahịa nwo ịkarịrị ijeri $30. Investment nwa akụ nwo ịnọ na Nigeria ịkarịrị $30 billion nwo ha ahafụhụ nwo hụkwajo ole chigharịkpa aha ha nọhụ chikama ha emega nwa ahụ gbọga ndị Nigeria shi nwo bịa tiga ego ka ewusakpụbọ Shoprite ebe niile ka ndị Nigeria sorokwanụ nwee oke ka nwo wo shareholders stakeholders na Shoprite. Shi ụjọ akpọkwala ndị ahịa nwo shi enwehụ ebe ọbụla nwolaji. Shoprite has come to stay. O rejiela Itazurejide ọsọ gbara echi gara aga na Alafia bus stop Orile Igamu steeti Lagos ebe gaasị eji agba igwe ọkụ ya industrial cylinder gaasị ndị mekaniki eji agba igwe ọkụ ishiga ya eshigide nnọọ gbawa. Mgbe ahụ ọ gbawara ya egbuo onye mekaniki ahụ iji ya agbagaghị ọkụ merụọkwanụ mmadụ anọ ndị ọzọ n'ebe ahụ tupu otu gbatagbata Lagos abịa gbanyụọ ya ọkụ. Onye ka ahụ nkwanụ anwụ igwe silinda ahụ eji agba ha ọkụ ịgbariri nnọọ ya gbarie ya lekwanụ mmadụ anọ ndị ọzọ merụọ nwụ ahụ. Chai na ebubo onye minista Niger Delta ewo Godswill Akpabio ibogidere akachibu steeti Delta ewo Emmanuel Uduaghan nakwa akachiburu steeti Abia ewo Orji Uzor Kalu nakwa James Ibori ichibukwara steeti Delta chi ayahụ nyere nwo ọrụ NDDC. Ndị gọvanọ ndị ahụ agwala Akpabio chi ya kọwaa kpa ochi nye nwo ọrụ. Orji Uzor Kalu chi ahụ wutegakwa ya chi nna m aha hụ bịara abịa kpọma ya aha chike ya hụ shi ime ya fụ aka ya hụ anya hụ jọsụ shi ime kefuru ugbula ka nwoke ha abịa parịma ha kwa aha ya
sa ya hụnyere ya ọrụ. Ọjị Ụzọ Kalụ shi enwere ihe ri iche shi ewu nna rụọ na mmanụ ọrụ na nnu nyere ya ọrụ shi ya rụọ shi arụ na ndị Abịa steeti ọrụ ọwụ shọwụ ya nwa ka e nyere dị ọrụ rụọ shi ha ka ga-awụshi ele ndị i nyere ego achọga ele ndị i nyere ya wee ego ọwụ ha ajụga gị gịcha ga-ahụ nyere Ọjị Ụzọ Kalụ ọrụ agahụrụ na nyere Ọjị Ụzọ Kalụ ga-akpọ Ọjị Ụzọ ka ya wee nye nna ya Ọjị Ụzọ Kalụ ego achọga ya chihụ biko lekwakwa akụkụ m enwekwa ji nọ ya ke m ji mkpọrọ ala ma amara Chineke ana na m nọ na mkpọrọ Ugbulaka gaa na-abịa Ugbulaka akpọma ha akwa m aha ịgbasara ego biko kwa akpabi eji m Chineke arịọga gị ma gọọ na ụbọ ọkpa oshiri ndị sineti ala anyị achọpụtakwa na shi ndị NDDC kewa ọzọ Shanma mefuru 3.175 billion naira n'aha COVID-19 palliative n'ime ọnwa Eprel na Mee afọ anyị nọ n'ime ya achịkwanụ ha ego aha ha wee nwo ji eleta onwe nwo ndị ọrụ nwo ụmụ okorobịa ndị nọ na mpaghara Niger Delta ndị n'okpuru NDDC nakwa ndị uwe ojii nakwa ndị obodo ịnọ na steeti NDDC ịnọcha na ya shi ekere ha ego ahụ ejighị ya zụọla ndị mmadụ ri palliative materials shi ọwụhe mmụọ iji ya wu ego mee ihe ndị sineti ala anyị ịchọpụtara chi ndị ahụ iji ego mee. N'aka ka ọzọkwanụ onye minista foreign affairs mba China ekwuola okwu gbasara ego ahụ Naijiria chọrọ ibiri nwo ka ekwuru chi enwere nga edere shi ya wụrụ ma oge e nyere Naijiria ru nwa akwụghị ụgwọ ahụ shi agaghị enwe ike iwere ha ọla nwo chọrọ iwere n'ala Naijiria ma ụdị nwere Naijiria ya Naijiria ga-eluzu sovereignty nwo nye China maka loan ahụ. Mana onye minista foreign affairs mba China ekwuola shi enweghị mma ọbụla nwotila iwu ga-eme ka mba China nwere ikikere iwere ala Naijiria ya wụrụ ma Naijiria akwụghị ụgwọ ahụ mgbe e nyere mụ ya si China enweghị mmasị ọwụla n'imepe azụmahịa n'ala Naijiria ma ọkwanụ na mba Afrịka shọwụ nnọọ enyemaka ka mba China ịchọrọ inye n'anyị. Amaechi onye minista okwu njem n'ala anyị ịwụkwanụ Amaechi anya ọkụ Rotimi ekwuokwala shi ahụ ga-arịkwanụ mma shi Naijiria bido ego ahụ cha ha ga-ewe Naijiria ha ọwụla chi highest afọ 20 20 years cha Naijiria ahụ ga-akwụchafu ụgwọ ahụ chi enweghị obodo ga-ebi ifu anyị uduru ego ahụ ma ha ahụhụ China chọgụla China wu ndị ga-ebi ifu anyị ego at the rate of 2.8% interest chọgụla naanị China chanye hụ misi opportunity ugbula ka ibido ego ahụ gara anyị ahụ ịhụ na ha otu kishiga anya onye oshi imere m ji kpọọ ya anya ọkụ mụọla ya acha anya cham onye oshi ọ chọgakwa percentage ike ya ọ na-ahụ ya 20 years ọsha ga-ete ka ije kwụọ ụgwọ ọ ga-anọ ọchịchị mma ahụ ọ mara na ma ọ ga-arị ndụ mma ahụ ịkwụ ya ụgwọ oke by 20 years ahụ m wụrụ prezidenti Naijiria Ugbulaka hem ga-eme ma hafụ ọrụ m ga-arụ ya wụrụ ịbịajekwu m ụgwọ nna m abirila o ji rụọ ọrụ ewe ala Naijiria onye ọzọ na ga-ekwu m ụgwọ ya m na-eji ihe ego nna paakị anụnụ we have been managing for donkey years eleghị iji etigo anyị in this kind of debt ndị ka eji akwụbe ya na-arise nna m a na-fight kwa to get more loans ọ gbara ro
N'akụkọ egwuregwu otu egwu bọọlụ Manchester United ndị ekwensu Red ịnọ na mba England na otu egwu bọọlụ Borussia Dortmund ịnọkwanụ na mba Germany na ha ekwubila ụka gba otu egwu bọọlụ Manchester United isi azụrụ onye egwu bọọlụ nwo ewu Jadon Sancho eji agbala Dortmund. Mana Dortmund shiga ọnwụ shi anwụ ahụ ga-ere Sancho n'ọnụ ego 108 million pounds chi ha wụ ya otu egwu bọọlụ Manchester United onwohu jema elegakwana anya shi otu egwu bọọlụ Manchester United ga-azụta ya wụ Sancho n'oge na-adịghị anya. Aubameyang eji agbala otu egwu bọọlụ Arsenal ekwuola shi aya hụ aga m ahụ afụ na otu egwu bọọlụ Arsenal aka nwopachara iko FA mba England ọsha ya hụ ka nọ na Arsenal mana ha nwoge eme na ya ahụwụ ijeje zụtala ya Ousmane Dembele eji agbala otu egwu bọọlụ Barcelona ịnọ na Spain ke ya gbakọrọ bọọlụ ma nwono Dortmund gwọ Arsenal ara daye oshinwo zụtala ya Ousmane Dembele na Arsenal shoga eme ya obi ọma. N'aka ka ọzọ otu egwu bọọlụ Chelsea ịnọ na mba England shanwohe enyena Willian afọ abụọ ọzọ ka ọ nọrọ tụbụọ na otu egwu bọọlụ Chelsea. Mana Willian jụrụ ajụcha ya ha achọghị afọ abụọ naanị nwohu mezuola ya hụ afọ atọ afọ abụọ ha ga-ezula ya na atụmatụ ya hụ nwere chinwohu mezuola ya hụ afọ atọ. Willian ewekwanụ onye nkwekọrịta ya na Chelsea inwere na-abịala na njedebe agreement nwe endiala contract ya endiala ọ chọgazi 3 years extension Chelsea shia mgba were abụọ mana Lampard chọkwa na Sean ọ nọrọ kama ọwụ ndị nwe Chelsea ndị bọọdụ Chelsea ndị nyega ya 2 years. N'aka ka ọzọkwa otu egwu bọọlụ Arsenal enyena Willian afọ atọ ahụ ọ chọga chi abịa ma na otu egwu bọọlụ Arsenal bịa gbamana nwo bọọlụ shagma ahụ ga-enye ya afọ atọ ahụ ọ chọga ebe ọwụ otu egwu bọọlụ Chelsea ejụrụ. Anyị anụbeghịkwana ụkpọrọ Willian ma Willian ọ ga-ekpe jema Arsenal ma ọ gakwa na-ekpe were afọ abụọ na otu egwu bọọlụ Chelsea inyega ya. Anyị amanụ ma ọ ga-ekwe ịhafụ ndị jega Champions League sorokwanụ ndị jega Europa League. Anyị amahụ ka ọ chọrọ achọ ka anyị na-elekwa n'anya. Chicha high institution n'Ọnịcha Chiamamenaga Nwana Chicha high institution n'Owerri Keke na pepe ehe the graduate Keke na pepe ehe the graduate Keke na pepe arụ ọkụ n'anyị na bari anyị mma. Otu egwu bọọlụ Chelsea lega anya ịzụrụ onye bọọlụ ewu Kai Havertz eji agbala otu egwu bọọlụ Bayer Leverkusen egwuregwu. Bayer Leverkusen ewu ndị ejega hụ Europa League afọ season abịaga. Kai Havertz akwuokwa nnashi ayahụ aga achọ ịnọkwa na Bayer Leverkusen ọzọ ebe ahụ nwa ejega hụ Europa League season abịaga ayahụ chọrọ ije otu egwu bọọlụ Chelsea. Otu egwu bọọlụ Chelsea a na-agbala mbọ ịzụta ya Kai Havertz mana anyị ama gba ọ ga-eshi arị. Arsenal chọgakwa ya Kai Havertz mana enwere onye ga-ahụ Chelsea hafụ Chelsea jema Arsenal geshikwa ọwa shiga ajọ Willian edutinko arịma Man U otu egwu bọọlụ Manchester United ndị ekwensu Red chọga ịkpọrọ onye ji agbala otu egwu bọọlụ Chelsea bọọlụ ewu Hudson-Odoi ewu achọrọ ha ịkpọrọ Hudson-Odoi mana otu egwu bọọlụ Chelsea legakwanụ anya ịkpọrọ kipa Man U ke nwa o ji biri ego nwa o nyere loan ịnọ na otu egwu bọọlụ Sheffield United ewu Dean Henderson
n'ihi na elegaghị anya chi Kepa Arinze Gbalaga Kepa Ugbulaka ewu Arinze Gbalaga Kepa Arrizabalaga shi ahụzuzuga ezuzuga nine azụkwa na Arinze Gbalaga ahụ ezigbo ego over 70 million pounds ka azụrụ Arinze Gbalaga ahụ ịhụrụ ozuzuga ha ahụ ozuzuga. So otu egwu bọọlụ Chelsea lega anya shi nwa otu egwu bọọlụ Man U ga-arọ nrụrọ nkịta na ibe ya gedena m ma dena gị nye mi Paulson Odoyewu ma enyekwanụ gị Dean Henderson ewu Dean of Studies ebe eji eche bọọlụ ọwụhe ịgaga na ka anyị na-elekwa ọwụ ka a na-eji obi ji n'aka. O nwere onye na nke ya o na Owerri ya kụma o nwere onye dara na nke ya na Owerri ya kụma isi ya tufu gaa gị na Owerri ya kụma ekwa m onye bịara na nke ya o na Owerri ya kụma. Arima Prince OL ọnụ ekelela m gị onye ọma na Swiss ezi enyi nwanne dị na mba ebiaruola. Good afternoon, sir. Abayo Adamu Isolisa, the good work of exposing the evil going on in Igbo land, and we blame them upon others. Sorry, ma. Jinjin Venza, Eshe, ha, low, so ndị ekwensu na ndị ekwensu Red Devil or one Juliet Ifi Wise ndewe Duchinko ndewo Eshe up Arsenal Keshikwano up Chelsea Chuksu Mba Eshe let him go Arsenal. Orema Mike Eshe Arsenal is be on Champions League. Eleke o Champions League. Asido jire Champions League. Onye kpọnwụje adashi nwe adashi. Catherine Caribina Ada Zion Chinenwa ndewo Jinjin Venza ekelela mege. Lawrence Oke Arsenal is not a club. A gunning team. Callistus Anisiano ndewo Temple Onkwe Darlington they are fighting for their pocket. Nigeria has money. Orema Callistus Billy Sami ndewo Benson Okoro Nigeria na scam brother Pikini Juliet Tofia go punish their thief. Orema Robinson Ogochukwu Chuksu Mba ekelela m onye ukwu kelee onye nta ndewo no na-agakwala jishenike Chukwuemeka Agụ Nze Obinna Pascal Tochukwu Alụka Jonathan Mampas Ebomuche ndewo no Maazị Sylvester Ashimbia rela gị mma. Orema ebe ka anyị ga-achịkọ ya na hụmụma anyị makọla gị akụkọ ke taa ewu Tuesday Ashimi ya rela onye ukwu mma rela onye nta mma. Anyị ga na-eje na-aba ọgwụ aga akpa anyị ụkwụ ọhụrụ anyị akpahịrịhịrị isi kụla ya la ekwura ya aja egbebere ugo ebere ọkpa mshika ya gajiela gị chebiri numechire mgbe ọ ga-eji nkeji 20 gafee elekere 11 ke ụtụtụ rịta m ga-ewu ala nnụ akụkọ ndị ọzọ ịgbara ọgbụrụ kpochi debere kpochi rejie nakwa ebe ọsọ ịgbara Ashimia rela onye ukwu mma rela onye nta mma ọrịmma. Onye nwe anyị nọnyere unu nọnyekwara m. Ka Chineke jikere na-egọzi unu nna na nwa na mmụọ nsọ. Amen. Nyerite n'onwe unu ekele nke udo na alụkwalọgụ. Ngwa na lawanụ akụ ka gwụsiwo ekele dịrị Chukwu. Anna eme na dra Harry Anna akọkwala m ịghọtala. Douglas Olariche Chidi Adi Robinson
Chief Chinyere Ugo ndewo. Edu Chinko Ọlariche ndị mma. Ya ka mana gị weli ukwu elu. Baby na moto ewe. Jana fere ma pass le. Emi me kolu. Asunu tarazo ye wodo kama. O malari chende mawe. Mazi Sylvester, enjoy Douglas Ọlariche. Ọlariche ndị mmewe, Ọlariche ndị mmewe, Ọlariche ndị mmewe. Ala were anyị gbugbo. Oje na sukulu na-eyela ya ọnụ. Ọsụnụtara azụ onye gba ọtọ ka mma. Uche Mbewu
Olarichende Mare, Olarichende Mare. Thank you, Basel. Amen, amen. Thank you, Chidi Henry. This is Olariche International. Nna Kenneth Elewe. Ahuche Ifeanyi, ndewo. Ugochi Iwala, ndewo. Pastor Chimezie, Basil Ezechima, ya rela gị mma. Emi Neko, ndewo. Akụzụ ụmụnna onye mgbidi ya gajiela nnụ echi anyị arụọ.